but na Igboland mụ adịkwa against unu onye gị na ya na-arabeghị ka ị na-agba ọtọ n'ihu ya ma na iwu dị mkpa ị ga na-egote onwe gị n'ụlọ kemkpa. Yeah, Wagaji. Yeah, Can you our party is gonna be a crazy one, you know. Enwere ajụjụ ji mkpa chọrọ eju ọ m jụcha ya then ndị mmadụ asawazie. Okay. Enwere emitiere m very different people. Okay. So ha na-asị m ntị ha nye m ihe ngụmọnụ. For example now, enwere nwashi Houston bịa. Okay. Nwashi Houston bịa leta m. Okay. So mụ na ya nọdụ anyị kwuo okwu ịma ihe seriousness you know. Oh yes. Ọ sị na ya agaghị enye m ihe ngụmọnụ until meje kwa aka n'ụzọ. Na-asị otu o si awọ because last time asịla m enwere onye nke chi Barcelona abịa. Nsi anye m ihe ngụmọnụ ya ajụ except ma nchọ ya weta aka ya ka m kpafega the thing there. Ya weta ụkwụ ya ka m kpafega the thing. Nke a dịkwa from all the way from Houston. Ya sị mba na m chọ ka ya so m na-asị ozi meeting emere eme na nwoke agaghị egbu ihe ọnụ before ya azụrụ ahịa. Igbo ya ka ebe isi eje weta ụmụazị ga ka side ebe isi eje weta ha because ndị na-abịa na beer parlour na-eme test before buy. Oh, serious people. I have serious people. Ebe Congos na-abịa na beer parlour na-asị na ha na-eme test before buy. Mana ndị adịrọ ka ndị na-eme test before buy. That is what I'm saying. Ọ dịra ha tere now. Ha si na nke ikpeazụ shi Spain sị m na ya onye chọọchị na m ga-eje gbaa ya akwụkwọ before. Nna otu esi emezi ihe dị mkpa ga-ebu ihe ọnụ na mana anụ ma ọkwa ihe ọwọtụ ma ọ ihe ọwọtụ. Chere onwe ihe onye tụrụ atọ onwe nke onye tụrụ chacha. Enwere ike imetụcha everything aka bete hụ nke itinye ebe ni. Okay. Na Jerusalem. Na Jerusalem ọ na m agaghị eru Jerusalem. Okwu gị banye. Ịṅụrụ ọnụ. Ka mmacha n'ihe onye gị nụ ịṅụrụ ọnụ. No, the issue. Ịṅụrụ Ndị nke ahụ. Imecha ihe niile. Emechara ihe niile bete hụ Jerusalem ma aha. A sị na m agaghị eri except ma ejemeje hụ Pope. So na-asị ozi iwu ha mere eme because ọwụghị ofu onye ọwụ ha mmadụ abụọ ọwụghị mmadụ atọ. Asị na m ga-eje before m egbuo ihe ọnụ na m ga-eje meetie. So ọ nọcha na nwere ịgbaga eziokwu ihe ahụhụ one person ihe ahụhụ two person ihe ahụ the third one na so asị m ka m jụọ ụmụ nwaanyị ndị bịa palọ ma ọ ihe unu kpara akpa before ka mma ọgụ gbara transport kedu ebe ọzọ tiso m nọ ka m gbata woman leader ka woman leader bịa gụọ gbara transport ya why ihe niile na-abịa mụọ na-agba transport so nsị ka mmanya nke meghe emeghe ka mma asị na ọtiri ifu pope oke so gị jefu ndị ba dị iwe ya ha ụcha ndị ba ndị Igbo ndị Igbo ekwa n'anya ịmana ma Igbo ya na ihe akwa na-ata ndị ota na onye kirisi gị otu ị nọ ịdị ọzọkwara na level boyfriend enyi ịbụ di mmadụ you are a potential husband na-akwụgharị but ị ga-ebunu ihe ọnụ na ị ga-eme ihe ngwumọnụ before. Mba, me, I always support test before buy. I don't say it's a bad thing. You know? Yeah. And nke history now, my village girl from the same village. Check up, onye bụ your Fabrice bịa. Achọrọ m ịghọta ihe na-eme. Oh no na. I think I must say iwu or something like that. I don't know.
Chekwa me because you see Fabrice, Hello. your man now complain. Ma Igbo land organize. Kedu ebe isi akpọta ndị a dị anyị? What can I do? On a church, in a church. Ahụhụ m onye chọọchị, ahụhụ m onye omenala na ahụhụ m onye Okay. Ha ma onwe ha. Ha ma onwe ha. Maybe na agba gị izu na onweghị nke m ofu si Barcelona, ofu si Houston, then the other one si UK. But ominu hụ na ha amaghị onwe ha. Mba, amaghị onwe ha. Ọ sị na ha amaghị onwe ha. Enwe nke mmadụ onwe ha sị. So na-ajụta ọ meeting na-eme ka ọ gịnị? Mba mana m were amụ m tinye na labs ya so that m ga-anyụ. You've been dealing with wicked girls, so yeah. Can you say about this wicked? And the issue, muna haga about nothing na bed. You know? Then, ojo nke iru na Jerusalem asimba. Ncho nwere amụ m tinye n'aka ha otu a. O nwere ya kpapega n'ụkwụ ha otu a. Just give it. Mere ihe eme ka ọ gịnị. But na sepere. Ọmụ. In a safe. Mba anaghị ekwedi safe because ha na ruo that stage na the next thing because mgbe ahụ ha nwa adịgo lose guard then the next thing nwa ga ha si ha chọrọ that one. M ga-ewerecha aka otu a gbagbacha n'ihu ya bet nke nothing else. So na Jesus on ihe unu kpara akpa. Exactly. So ị na-eme ha nke aka ha na-anyụba. Ha na-ede now. So give one agbazi lose. That is what I'm saying. Igbo land. I want ihe nchọrọ ịghọ understand. Ịkpara aka niile ịkpara. Nwa ala, nwa ọnụ. Ịṅụrụ onu. Ma ntị sef aṅụcha. Nwa ma ntị. Yeah. So ị mesiri ihe niile a. Enyere gị kuntus. Enyeghị m. That's not engaged. Or the possible. Fabrice. All the possible. And that's weakness. So, yeah. Let me experience 3 different occasions. On him and Jikuwe. Ọ bụrụ weakness kama na ha na-akpọ oke sense. Ha na-akpọ oke sense. Ha na-ahapụ gị imetụ ha ka ha nyụọ ha dị but ha chọọ ka gị nyụọ nke gị. No. Ihe m na-efeel ha chọọ ka m je commit but before you commit you need to get an experience of what you are. A na-ele mock exam before a day WAEC. That is what I'm saying now. This your case is a very, very serious case. This is a serious case. First of all, I got to get transport. In about transport, which is school. Mmadụ ga-agba 14 hours bịa iche ụmụazị test and buy niile anụ ajụ na bịa palọ gị na ha daa link up testing karịa ebe a ụmụ nwaanyị sef these days chọrọ test before buy ka ị na-ekwu ya. This is a serious case. Network ya. Fabrice ụmụ nwaanyị chọrọ test before buy these days abi. Of course. Oh. So can you say if you go in the homework or Jerry Day WAEC or the homework exam or Jerry Day WAEC. Okay, yeah, Hello. How are you? No. KJ. Hello, Nne. At the house. Good evening. As in ezigbo mmadụ ka mkpọ ka mma ma ezigbo mmadụ next ka a na-emelụ Igbo land. Or is it church? I don't die.
Oh, Lord. Mrs. Come on, get me. You know, so we talk at the other time. Even I could hear with this. No, no. Oh my God. So you see, if you're the uche ndị mmadụ dị na-agagharị imetụgasị aka n'uche ịghọta ebe ihe si ife ebe o si bịa na so maybe na ọ ga-abụ mgbe ị na-eru aka nwatakịrị akpa aka dị fụ ihe dị ka ọtọsị the issue anyị abụọ na-agba ọtọ ụkwa nke a na-agbọcha ọtọ anyị abụọ. How can you be naked at the start? You don't mean can you get water you know why you put on? Ya nwa agba ọtọ mụ agba ọtọ ya yiri akwa mee yiri akwa. Mba a na-eji nwa ya atọpụ ya. Onye na-ababa ime na-agba ọtọ n'ihu ya. Somebody gịnị ya nọ for 1 week. Gịnị ya na-ehi na gịnị mezie? So you must my Iboland. Gị hụ ihe karịrị gị si mba kama onye ga-abịa anya kasịara gị ihe gị ka ọ ga-akwụkwọ so that I know one day because most of the time ụmụaka krisie ihu anọdụ ezochi ọma na ụdị ihe anụ ị ga na-akpịpụta ya kpịpụta ihe togo ịfụzi na nwatakịrị edego iji nwe kpịpụta ya kpịcha nye ozugbo bifo ọ na-aghọtachi ihe na-eme just nwatakịrị bịara na be gị iburu uje gị dọba chia ngwa buru ikpere dọba na chira na-asị ya bebi gịnị oh my God chọọta m ihe na-egwu nne nne ọwụghị ofu onye ọwụghị mmadụ abụọ I ekwu the same thing akwa ofu anya ka anyị bụ na everything how you carry all different people facing the same ujege and ha nọ n'akụkọ ma Igbo land akụkọ ga-agala fa exactly ndị anaghị abịa na Biafra nga ndị a Igbo land kedu ka isi mara na ha anaghị abịa bịa palọ iche m okwu gị kwụsị na bịa palọ okwu gị continue ba okay okwu ya pụ gafee bịa palọ rucha ma n'ọfịs sef ma ọkwa gị ga-akwụ ụgwọ isi ofu onye ịhọpụta ofu onye kwụ ụgwọ isi ha ndị na-akpọtakwa na nwe ekele ekiri ịlụ alụ. Thank you. Ọlụlụ ka a na-ekwu okwu ya na ọlụlụ ka a na-ekwu okwu ya but ha sị m na m jee mee ihe isi ha before mee test ya so ọ gaghị awọk mgbe ọ na-akpọta ọkpụkpọ sometimes try ya aga m eme ya chelugodi before nụọ ya test gị niile bụ sọsọ n'ime ebe a ọsọ nke a ka ị ga-etest so nke a ka ị chọrọ itest nke ahụ dị mkpa na ahụ I know undoubtedly onwe ihe ndị ọzọ ị ga-etest ka ọsọ nke a ka ị chọrọ itest so nke a itestiri aka ọ dị mma nke ahụ ga-emotivate gị na ndị ọzọ anaghị okay ndị ọzọ you can pardon others but nke ahụ but kedu ihe ị na-achọ itest ọmụ na-agba mmiri kedu ihe ịchọ itest ọmụ nru ọ dị ya kọwa anụmụ but my Igbo land ndị anyị na-eme invite kedu space
amam ka m ga-esi wee tinye ya kedu time frame ị na-eji eme ha invite ọ gị na ha kwuo okwu ime ha invite like in 2 weeks time ka unu a na-aba intimate because iburu ụzọ baa intimate ma unu kwuwe na phone ma na chat nwaanyị ọma mmadụ sị gị oke na ya ga-abịa gbaa flight ọ wụrụgodị 1 hour sef baa flight bịa King series we test everything. onwe ha unu agaala fa ịghọta ihe mmiri mmadụ ịgba flight bịa chọta ọ bụrụkwa eziokwu ọ bụrụ mgbe ọbụla kama ị ga-abịa bịa visit m agaghị m eme ihe ngwumọnụ nọdụ n'ụlọ gị ma nọdụ Okay, ka ndị oge akpa with them before gị na-enye ha ego flight eziokwu mba mụ na-agba flight anaghị m esend ego mgba flight nye ha the ticket ha banye all the same thing ka anyị na-ekwu before ịgba flight ịkpa ya akpa although ha nwere kesị gị na ha ga-eme bet ha agaghị eme na-akpa ịrụ ọta akpa anaghị akpa ya akpa biko isi dị stin anaghị ekwu na ịma na ya ka mụ na ndị agha nọ na-ekwu last time ọ nwere na-ekwu nne come along. What if ha bịakwanụla the first one ha abịachi maybe next one maybe gị hapụgodi that first one onye were ya mee get to know each other ka anyị mara onwe anyị let's get to know ourselves ha lazie so Igboland ị na-eme getting to know testing to know ihe niile anyị na-akpa na phone ọ wụhụ testing to know but ofubeghị gị physically ọ makwụrụ na otu aka ujege gịra iburu ujege dọba igosiri ya na phone mgbe gị na-akpa na phone igosiri ya dị ujege enwere nga gị na mmadụ ga-akpakọta nkata na enweghị a na-anaghị emenụ na oke ngwache ka ndị oge ofe ajụjụ mgbe ị mere dat nwata nwaanyị invite ya bịaba ihe nọ n'isi wee na anya ọtụ ya eziokwu waga gị na nwaanyị na-awụghị nwanne gị nwaanyị kina na okwu bed ka ihe ga-anọ gị n'isi oke gịnị ọkpado ọ bụrụ oge ọbụla ma Igboland ọ bụrụ ọnụ for 1 week na for 1 week dị too much biko mba mana ka m gwa gị somebody visit you for the first time unu were amata onwe unu ọ gazie bịa awụghị m onye chọọchị nne nweghị onye chọọchị nwụọ Igboland je ga kwuo biko ụmụ nwaanyị na-ege ntị ga kwuo dị nke eziokwu nwaanyị chere na be mmadụ na ọ for 1 full week nyere ya show in weekend in weekend God we na-akọrọ m weekend I like my Igboland though because for the fact that we gaga we shot actually not with you so yeah Moama Betty achọghị m nwaanyị nye m such condition what if I actually test I agree we can see my Igboland have you ever tried to appeal somebody's conscience see I get me but let's do it this way but mbido otu ahụ ya ikwe na ga-emezi law in my marriage until man achọghị m ya that way obey the law I got see that maybe how long Mr. Jeff Links say I paid before I tested no paid before I tested what got boy I can put it for the person because but if Igboland this is one church enwekwara ndị na-eme pay before testing, but I don't subscribe to that because what I ordered versus what I got. Online shopping. Marriage, so you have to be careful on what you are doing. I understand. Marriage, I don't know that point. That time. Let's just keep going. Get to know each other. And this one is part of it. We were saying to the person, communication is important too. And we were getting last week. Didn't want to get here. Even though now, no. 1 week, it was that 1 week. Only I'm not giving the person. Before you know stuff, when you're jacket, I meet again now, and they say, maybe do I can or something. My Igboland, take you just the parent yeah? No,
nne at least before gị na ịmata mmadụ unu ga-akpanụ nkata onye gaghị just mata mmadụ onye ahụ just fere bịa I don't do that I'm the one spending the money, you know? So gị na mmadụ ga-akpagide nkata ụra tụwazi atụwa ụra tọwa ụtọ then emewezi invite then a ga na-akpakwa nkata dịka ihe niile ọ dịkwa mma but abịarụzie enyewezie condition because maybe ọhụrụ na the guy the tensed off or something. Nah, you can't treat him, man. Nanya. Okay, my boy. Go ahead. Kahala gina hakana in touch. Yeah, muna. My boy, the only thing more na afuta na ihe a bụ ụmụ ya na-afụga as a potential husband. Ezigbo oke gbara abụba. Ha na-afụga as a potential husband. No. Because enwere ikoto ọhụrụ si wee bịa kọrọ gị tuwa kịta. O nwere ofu onye agha ga-ejekwuru kịta just olu do ọlaala onwe ọtụ because ọ ma na onye nke a ga-akpado enu ya anụ. One of the funny thing was onye nke she Houston bịa sị na onye yi na ya yiburu before him and ya ji hapụ ya ọwụhụ na onye nke aha na-arị onye nke ahụ achọghị ịra ya wite achọghị ịra ya tịrịsọm ọ nọ na-akọrọ m nna asị ka ụdị nọnsensị dị ihe ụmụ nwaanyị sometimes ha na-emisplace priority ụmụ nwaanyị dị so complicated hapụga ha nọkwa ebe a ga-abịakwa ọgụ jikwanụ nwayọ ha ga-abịakwa ọgụ jikwanụ nwayọ kerekwa ma Igbo land ka 1 2 3 mmadụ atọ mba a ga-enyozigo nwe enyo ọ bụrụ abụọ asị mba nke ahụ atọ ma Igbo land kwuo otu ihe chi ime ka ọrụ anyị everything enweghị ihe ezote enwe some information ị na-ewute oji no mkwuola eziokwu ihe niile m nwere ike ikwu waga m nọ the first time m complain about the other one the first time o kwuru ihe a here m were amụ mkpape ịga n'ụkwụ ya nna asị dịka ụdị ihe nke a you know but na Igbo land mụ adịkwa against unu onye gị na ya na-arabeghị ka ị na-agba ọtọ n'ihu ya ma na iwu dị mkpa ị ga na-ezeta onwe gị n'ụlọ kemkpa ifugo nsogbu nwoke mahazi n'ụlọ kemkpa di anyị were porn star nwaanyị bịara abịaghị egbu ọtọ what is all this buru jege trapụ na-eme ụmụaka mmadụ intimidate for ọjị di anyị ọ gị na-akọs ihe niile a before you go ka m gwa gị ihe ngwacha gị two ladies agwọkwuo for me ịnwagokwen mee nke izi mee nke bụ mee nke ịtọ chọọ ndị nọ within ị na spend too much money so that something like that man you keep on going on but again sometimes ndị abịa ịkụpụrụ ya nụ ezigbo ezigbo onye ịkụpụrụ ya nụ kama ịchọ ndị Fedina gbaa aka afịa first chọọ ndị Fedina gbaa aka afịa so that ka ọ na-adịna gị n'ọnụ ọ na-eme gị don so that ọ bịazie relax ya na-emechara ya okay you can sleep here ọtụtụ ụlọ otu isi how was your sleep okay so onye na-awụghị nwanne gị nwaanyị ka ị na-ajụ how was your sleep ọgwa ebe ọ bụ na ha na-abịa ịkwa na-ekwo ekwechiri ihe awa gaghị ekwu ga-awọ ha bịa try something else a na-eyipụsi na boxers ga-enyi ya ịchọ traza yiri Igbo ya na onye agwụ kedu ihe mmadụ mere this man nwaanyị bịara abịaghị ibu mtu ujege dọba tawara m ma Igbo land na-enye anyị nsogbu hia mba ihe ọ na-ekwu nwere ihe na-get from it nwoke ma achọ ọkwanye settle down anya na-ene Igbo land Igbo land achọ anya adịrọ nke onye na-akparo kwago settle down anytime soon